Ndị nke m ekenekwa m unu. Ndị Igbo nke m ekenekwa m unu. Onye unu na-anụ unu etata bụ Ngozichukwuka Adaobi Ijele. O nwere onye nọ n'ụlọ? O nwere onye na anyị? Anụ m ekenekwu. Abalị ọma nọ. Ngozichukwuka Adaobi Ijele na-ekene unu niile ebe unu anọ na. Ekene ọma nọ tata bụ ụbọchị oye. O nwere ndị nọ n'ụlọ? Ekenekwa m unu. Ka anyị bịakwanụ. Ka anyị wee na-eche ka amalụ ma onwe ndị ọzọ ya join anyị. Ekenekwa m unu ndị nke m. Ekenekwa m unu tata. Abalị ọma nọ. Amọrọ m ma anụmanụ. Ekenekwa m unu. Okay. Tata. Ama m na m na-apụta ọfụma na Facebook. Abalị ọma nọ. Ka m. Amọrọ m ma anụmanụ. M unu. Okay. Ka m metigodo this one. Ka ewepụ echo. Ekene ọma nọ. O tekwana. Amam ndị nọ na Facebook mafa na-enweta this broadcast because ọ kwesịrị ịbụ across channels. Ọ kwesịrị ịbụ across channels. I'm using Restream. So I used Restream before. So na ma amarọkwa ka o si abịa. I can't even see comments. I can't even see comments. So I hope eji m n'aka na unu na-anụ ife m na-ekwu. Eji m n'aka na m nọ live. Ọ bụrụkwa m tinye background no Restream tinye that background. So ka anyị nene nke a ka anyị ma ma ya work. Ka anyị wee mara maka oge ọzọ. Ọ bụrụ na ọ work anyị ewelie gaba. Ọ bụrụ na ọ gakwara nọ anyị chigha azụ n'ebe anyị nọ bụ na mbụ. Abalị ọma ndị nke m ebe unu anọ na. Ama m na o nwee ndị ọ bụ efifie fa nwee ndị ọ bụ ụtụtụ. Ebe unu anọ na ana m ekene n'ofu n'ofu. Eji m Restream and ana m broadcast through Restream. Ọ na-aga through YouTube and Facebook. So amarọ m ife na-apụta but ama m na I can see 14 people are online. So 14 people are connected. Ekene ọma na ọ tekwana. Arọ na-abụ n'ọkala. Ọ na-eje arọ ịtọ. Kamgbe mụ na unu na-akara wee nọdụ. Ama m na arụ dịsị onye ọbụla. Ọkwa ekene ọma ka m ji bịa tata. Ozi m tata bụ ekene, ncheta na ịmụ ọkwa. Biko nụ, ọ bụrụ na m na-ekwu na-ene anya naanị ka anyị ghọta n'otu mme ka m na-ene because maka na ife a na-ekwu erika. Enwero m ike ịdị edem adjust on points nchọ ịkọva. Dịka m si emebuli na mbụ. So adị ama ọ bụrụ na m na-ekwu na-ene anya naanị ka anyị malụ nọ maka na anụ m ene anya na ife anụ m ene anya na my notes. Asị m unu ekene ọma nọ. Biko nụ before anyị ebido unu wapụ ndị na ya unu subscribe go maka ọ dị ka ya sị na anyị nwee either time difference ma ọ bụ na ife m na-ekwu na unu ada anọ aghọtarọ m. Unu ada anọ ife m na-ekwu ka mmalụ ka m yuzukwa the old system m na-use bụ before. Ka m gaa through the old method, Facebook method m na-use ma ọ bụ na unu ada anọ ife m na-ekwu. Ya ekene ọma nọ mana ọ dị m kwuru na anụ ya.
ya tata ka ozi nji maka ya wee bịa bụ ekene na ncheta na ịmụ ọkwa. Ọnya ka m ji bịa taa. Ekene ka m na-enye unu niile ebe unu anọ na nkwado unu niile, nkwado niile unu na-akwado, unu kwadolo m. Ekene ka m na-enye unu n'ofu n'ofu. Nkwado niile unu kwado m na-arọ ndị a niile gara aga. Ekene ka m na-enye unu. Amarọkwa m na ife a na-eme na ozi a m na-ezi na ozi bara ulu. Amarọkwa m na ya na ozi bara ulu ka ọ bụ. Mana dịka m si wee ghọta, ọ dị unu mkpa, ọ dị anyị mkpa, wee chiyatakwa wee sị ka anyị malite, ka anyị bido tata wee gaba. Nya tata bụ ekene na ịmụ ọkwa ka m ji maka ya wee bịa. Ọnya ka m ji maka ya bịa tata. Biko tupu m gaba n'iru, ayọ ka m na-ayọkwa unu n'ikpere m dị n'anị. Biko nụ, onye ọbụla n'ebe a, subscribe to my channel na YouTube. Ka nye 1 second ka unu wee jee, it doesn't cost anything. Nwere onye ego ya eli, anọ inyelu m aka ịkwado m n'ife m na-eme bụ ịga na YouTube, subscribe to my channel. Ka ife anyị na-eme wee na-aga dododo ka m na-ayọ unu. Onye subscribe na-agwa di ya ka ọ subscribe. Ọ bụrụ gị nwa bụ nwoke subscribe, ịgwa nwunye ka ọ subscribe. Biko ka m na-ayọ unu dododo. Biko nụ, achọrọ m inweta subscriptions na my YouTube. So ana m ayọ ịsubscribe, ịgwa nwunye gị ka ọ subscribe, ịgwa ụmụaka ka fa subscribe, ịgwa nkịta nwere n'ụlọ ọ subscribe to support me, to support my work. Unu iji wee kwado ọlụ m. Ya ka m na-ayọ unu dododo. Ekene ọma nọ. So onye ọbụla nyelu m aka subscribe. Ka anyị gaba n'iru n'ife anyị bịalụ taa, maka na tata ejiro m ọtụtụ ozi bịa. A sị m ka m bịa nye ekene, ka m bịa mekwa ncheta, ka m bịakwa maa ọkwa. Ya na ekene na ncheta na ịmụ ọkwa ka m ji maka ya wee bịa tata. Nwesị na m na-ekene unu bụ ụmụ Igbo n'ebe unu anọ na n'ofu n'ofu na enyemaka nke unu nyelu m n'ime oge COVID. Ama m na anyị niile galụ ya bụ njem COVID. Wee na-ajụ sị, unu adịkwa mma, arụ adịkwa unu, kee ka ndị be unu dị, kee ka unu dị n'ofu n'ofu na mpaghara ụwa ebe ọbụla unu anọ na. Na-ekene unu si ama m na arụ dị unu n'ofu n'ofu. Anyị ncha gasị ya bụ njem COVID wee pụta. Ọkwa COVID a bụ ife debe m na Naịjirịa na ala Igbo. Ife niile m nọ wee ebe a emesizia COVID, wee dịzia ka onye ife a na-eme karịa, wee ka nọdụ. Maka na unu ma na ije bụ ọgịga, ụwa bụ ụlọ akwụkwọ. Ya nọ ife ka njọ ịmụta. Dịka m na-aga n'ezi ozi ndị mgbana na-asị bịalụọ anyị Igbo, bịalụọ anyị Igbo, nata anyị Igbo, nata anyị. So ya nọ m ebe a arọ na abụọ wee chighata. Wee sị ka m bịa kọọlụ unu etu o si wee gaa. Mana m na-enye ekene maka na ọtụtụ n'ime unu bụ ndị gbatalụ m ọsọ enyemaka. Ọtụtụ n'ime unu bụ ndị gbatalụ m ọsọ enyemaka mgbe m nọ n'ụlọ. Unu wee nyelụ m aka unu nyelụ m n'ofu n'ofu, wee nyelụ m aka wee kwado. Maka na m ejere ana Igbo, eje m ịnọ izuụka 5, izuụka nwa bekee 5, nsizi ebe anọ almost arọ na abụọ. N'ime oge COVID a, ụfọdụ n'ime unu bụ ndị si ebe dị iche iche wee gbatalụ m ọsọ enyemaka. Wee na-enye ekene. Biko onye m na-akpọrọ afịa iwe wekwana ya, ije na comment box, biko ịdrọpa afa gị. Ọ ga-abụ mbịa ọzọ ka m nyekwa unu ekene, ka m kpọọ afa gị nye ya ekene, ka m bịakwa ka m malụ ma ọ nwego onye dị elu m ozi maka ife m na-akụ m na-abanyekwu. Ọ bụrụ na ọ dabanye ka a mara. Yeah, you're having a program this week. What is the link? Oh,
Chelukwanụ ka m bịa. People are asking me the link. I'm on Facebook and YouTube. Yeah. Dịka anyị si aga, so ka m na-agakwa n'agbanyero ndị mmadụ na-ajụ link, kedu link m? Echekwa m na ife a bụ live, ọ live ka ọ na-agwa m, so ọ kwesịrị ịbụ live. Maka ndị mmadụ na ozi ka edeelu m kịta wee ma na nsogbu ụdị kedu the link. So ka anyị malụkwa ife na-eme. Unu nwa bụ ndị nọ online, ama m na unu na-anụ unu m ọfụma, maka na ndị a na-ajụ m kedu link. Okay, chelụkwanụ ka m bịa. Amara m na daalụnụ. Ọ ndị na-abata abata ka na-ajụ ese. Okay. O nwere ndị na-enwe nsogbu fe nwere ike ịchọta m. Okay. Unu ewe n'iwe. Unu ma nọ mbido ife ọbụla mbido izizi na ọ na-afịa arụ. Ifu mụ nwa na onwe m ọ ka anyị na-anwa ka anyị mara ma ya agakwa nke a. Ya sị m daalụ nụrụ nne onye ọbụla sonyelụ m aka m na-akpọrọ afa, biko ka ide afa ya na comment box, maka na akwụkwọ m depụtasịla afa ndị nyelụ m aka oge m nọ n'ala Igbo. Elofu m ya wee nataba. Ana m ekene nwanne m nwaanyị, eze nwaanyị ibe m, Ngozi Amaka. Ana m ekene obi efoka na Chikaọdị. Ana m ekene Chukwunwike Okafọ, Godwin Agụbalụ. Ana m ekene Ifeanyị Chukwu Nwandụ. Ana m ekene Obinna Ofegbu. Ana m ekene Oge Anene. Ana m ekene late Charles Nwosu. Biko nụ ọnwa onye m na-akpọrọ afịa, biko ka unu nyelụ m aka ka onye afịa depụta ya na comment box. Nchiata izu na-abụọ na-abịa ikwukwu okwu ka m nwee ike wee kpọọ onye afa. Oge m nọ n'ụlọ, unu bụ ụmụ Igbo, aka enyemaka unu gbatalụ m, unu zitelụ m 150,000 naira ka unu ra ego niile unu nye m 150,000 naira wee na-enye unu ekene ebe ọ pụrụ iche, maka na oge unu na-ezite ego a, oge unu na-ezitelu m ego a, ọnụ obi unu ka ọ metụta, unu wee sị ka unu bịa zitelu m ya bụ ego ka m wee nwee ike wee nedo onwe m anya, maka na m akwadoro na mma anọta aka COVID wee mechie ụzọ. Wee si unu deemenụ daalụnụ ka unu ra ebe unu esi na wee wepụta, biko na ọ ya amụwanye mmaji kwụrụ mmaji. Ekene ọma ka m na-enye unu, ọ ya amụwanyelu unu mmaji kwụrụ mmaji, maka nọọ ncheta aka o metụta unu na-arụ, unu si ka unu kpọọ m jụta m ụlọ akụ wee nye m nkwado wee nyelụ m aka. Wee si unu ekene ọma. Biko ndị na-abata kịta anụ m ekene, biko anụ m ekene unu. Ama m na ọ na-ebu anyị niile aka, maka na nke a bụ mbido, nke a bụ izizi anyị na-ebido. Ama m na ọ na-ebu onye ọbụla aka, mana obere oge ọbakwa anyị arụ. Mụ nwa n'ebe a ọ dịkwara ọrụ m nwa mfe, maka na ọkụ unu wee fụkwa ya bụ ife si adị. Wee na-ekene unu n'ofu n'ofu si unu daalụ. Kịta anụ m aba n'ime ncheta, maka na ka anyị rabido ije a, ụtụtụ ndị esorozi anyị. Ka anyị rabido njem a, ọtụtụ ndị esorozi anyị. Ndị Igbo si na mmadụ na-anwụ anwụ. Igbo kịta si na mmadụ na-anwụ anwụ, mana Igbo mbụ si na mmadụ ada anwụ anwụ. Anyị were asụsụ Igbo kịta ya si na ndị anwụrụ anwụ, mana Igbo mbụ si na fa anwụrụ anwụ, na fa mebiri emebi.
maka na ọnwa adịrọ. Wee na-enye ekene ndị afọ bụ ndị so anyị wee bido njem a. Anyị na-aghachite tata mana ọtụtụ ndị so anyị bido njem a fa anọrọzi. Wee sị na ncheta fa ka nchọ ka anyị mee. Wee sị biko nụ ụmụnne m ka anyị nye n'ụfa 1 minute silent. Ka anyị gbachi nkịtị 1 minute ka anyị wee nye nsọpụrụ nye ncheta na ndị anwụrụ anwụ. Kịta bụ 7:47 7:48 anyị amalitekwanụ. Daalụ nụrụ nne unu Emeka. Ọ ncheta maka ndị anyị na-afa yi malite njem a, ndị nwụrụ anwụ. Ọfa nwa ka anyị si ka anyị cheta sị ka m mụnyelụfa ọkụ maka na imilikiti ka akpọ anyị ruru nne wee gbapụ ọsọ a. Mana kịta ụfọdụ n'ime anyị anọrọzi ya na ọfa ka nna amụnyela ọkụ a. Ndị a bụ ndị anyị na-afaghị wee bido njem mana kịta anyị na-afaghị rozi. Ọfa ka nna amụnyela ọkụ a wee na-asịfa ijeọma ijeọma. Fa gaa n'udo ebe ọbụla ebe fa nọ na ka fa nọlụzịa n'ụwa nke a na-ekwulu anyị nwa nọla ebe a na-ekwulu fa. Nọ ife m na-ekwu biko nụ onye malụ afa onye ọma n'ime oge a nna adị ekwuzi okwu onye na-anọrọzịa ọnwa onye ịma na-anọrọzịa biko idenyelụ m afịa na comment box. Idenyelụ m afịa na comment box ka anyị wee lotafa. Nọ ife nsi ọnya ife ndị a bụ ife anyị ji maka fa bịa taa maka na anyị nwa bụ ndị dị ndụ ya na-ekene Chukwu maka na ọ nwee ndị anyị na-afa ibido njem a na-anọrọzịa. Ka mbụ abụ mmụọ nyelụ m n'ime oge a nọ n'ala Igbo, n'ime oge a mụ na unu na-ada anọ. Ka mbụ abụ mmụọ nyelụ m gbasalụ ndị nke anyị jebele ife. Gbakwu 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 n'ụma, gbakwu n'ụma, alụ eme, alụ eme. Gbakwu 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 n'ụma, gbakwu n'ụma, ụmụ Igbo na-alụ eme, alụ eme. Ọnwụ n'imela alụ, ọnwụ atamigo n'isi, ewu atamigo n'isi. Onye ka m ga na-akọsalụ, onyezi ka m ga na-agbakwuzi.
na alụ eme onyezi ka m ga na-ekosalụ onyezi ka m ga na-agwazinụ gbapụnụ m ụmụ Igbo gbapụnụ m. Ndị so anyị wee bido njem a, ndị mmụọ afafa anyị na afa nọrọzi tata, dịka dadi m, dịka nna m eze adịgo Charles Ọnwụagbụ, anyị ncha na-anọ n'igwe ma m bịa ịmalite ozi ọ nọrọzia tata, dịka ezigbo enyi m na ofu onye n'ime anyị Charles Nwosu. Anyị niile na-anọ n'ọgbakọ a tata. Charles anọrọzia, dịka nwanne m ọzọ Chukwunwike Erasmus Okoye. Anyị ncha na-anọkọ n'ọgbakọ nke m mana tata ọ nọrọzia. Nna m ochie bụ Nweke anyị Egbua German. Anyị ncha na-anọ n'ọgbakọ tata ọ nọrọzia. Asị m ka fa jee n'udo, ka fa jee nke ọma. Anyị bụ ndị dị ndụ ka ọ dị elu icheta ndị jebele ife. Asị m fa jee ọfụma. Ka anyị banyezie na ozi nke gbasara arụ a, ozi m ga-eji bịa n'arụ a, ka m na-asị unu na tata bụ mgbọsị oye, bụrụ abalị na-abụ mkpụrụ ụbọchị nke abụọ n'ime arọ ọfụ nke ndị Igbo. Ọ ya gbagwoju onye ọbụla anya, kedụzi ka o si bụrụ arọ ọfụ nke ndị Igbo. Asị na-agafe ụzọ amala ụzọ. Oge na-emepụta ọgụ arọ na arọ ndị ọzọ gara aga, agwalụ m unu n'ikpeazụ na o nwere ife a ga-atụgharịsị na ya bụ ọgụ arọ, dịka m si kwu. Mana ama m na ndị be anyị, ndị Igbo, ndị nke m, ụmụnne m, o nwee ka agwafadị iwepụta ifefe ebulie gbapụ. Onye bululu obi afịa ọkpọ otu otinye ọgụ arụ, ọsị nọ nke fa. Ụfọdụ asị na ọfa na-agwa m, ụfọdụ asị na ọfa ife niile dị iche iche. Arapụ m obele ife olu arụ ịtọ ka nye ohere ka ndị mmalụ maka ya bụ enwe ike wee dewapụta ya. Ya dịka anyị si malụ, ozi m na-eso usoro ụzọ ndị Igbo. Ya na ọgụ arọ nke m mepụtalụ, dịka m si gwa unu, dịka m si manụ kwa na ọ bụrụ ya bụ nke ikpeazụ na-ebu osi bido. Agwa m unu si na nke arụ ịnọ ga-abịa ebe ọ ga-ejedebe. Ọnya ka m si ka mmalụ na ọkwa tata, maka na anyị na-ekwu maka ọgụ arọ. Gịnị ka ọ bụ? Ọ bụ ụzọ ndị aka, dịka anyị si malụ, nwa bekee kpọrọ ya zodiac. Ọ ụzọ ndị aka. Kedu ndị bụ ndị aka? Maka na ife m ji weta ozi a bụ ka anyị malụ na anyị nwere mgbanwe. Ọ n'ime nchịkọta amamife site na njem nke nga ka m ji wee ghọta, maka na anyị bụ ndị Igbo bụ ndị akụsala akụsa. Ife niile bụ nke anyị, bụ nke aghasara aghasa. Ọtụtụ n'ime anyị amarọ ebe nchịkwa si wee bido. Ya na anyị ga-ebido na nchịkọta, maka na nchịkọta na-ebido na amamife. Dịka m si kwu, arọ ịtọ gara aga amamife zuru oke, mana kịta na ya jego chịkọọ wee ghọta ebe mmiri si wee ba n'opi ụgbọgụrụ. Ya na ife emebili emebi bụ ife a ga-edozi edozi. Kalenda ọgụ arọ ndị Igbo ga-eso ụzọ ndị aka. Ya bụ
ọtụtụ ife bụ nke anyị nwa bekee zolu ezolu ọkpọ ọnya zodiac, mana ụzọ ndị aka. Gịnị bụ ndị aka? Ụzọ ndị aka bụ ụzọ mmụọ. Ya na ife m na-akọwa bụ na kalenda m na-ewepụta kịta na-eso ụzọ mmụọ. Kedu ife bụ mmụọ? Ka anyị welu chi wee ghọta, maka na anyị na-ekwu maka chi na chi abụrụ mmadụ. Ya na anyị ga-eso ụzọ chi, ụzọ okike, ụzọ mmụọ wee depụta kalenda. Anyị na-ekwu maka mmụọ, kedu ife anyị na-ekwu maka ya? Ndị aka mmụọ na-ekwu maka ya na chi bụ ndị mbụ, ndị mbido Igbo, ndị mbido Igbo, mmalite okike. Ya na aka bụ mmụọ, aka bụ chi, aka bụ ofu, dịka anyị si ekwu ndị mbụ na ndị egede. Ya ndị mbụ, ụzọ nke si na mmụọ na-esoro na mmadụ wee pụta. Ebe afọ ka anyị ga-ebido wee tinyela idepụta kalenda Igbo. Ebe a ka m bido wee deghalịa kalenda ndị Igbo. Ya anọ anyị ji na mbido wee bido ka anyị wee nwee ike iwepụta kalenda Igbo. Ya na kalenda nke na-apụta kịta esiro n'ọgụgụ nke Adaobi Ijele, osiro n'ọgụgụ nke mmadụ, o si n'ụzọ mmụọ. Eji m ohere a wee na-enye ekene na ndị ebe m si bịa, ndị azụ Ogbunike, ndị ka na-agụ arọ. Ofu ebe mma aka na-agụ arọ Igbo dịka o si dị. Ọ bụrụ arọ nke a na-agụ na asị na nke a bụ arọ ndị Nri. Ana m ekwu ụzọ aka, ụzọ ndị mbụ, ụzọ mmụọ, ụzọ chi, ụzọ dị aka, ebe dị aka na mbido na mmụọ na chi na mbụ na mmalite, na mmalite nke mmalite, na mmalite nke malitelu mmalite. Ya na tupu ife ọbụla anyị na-afụ anya mụ na gị n'ụwa n'okike n'Igbo, tupu fa apụta, ife wepụtali o wepụta ife. Onyenwa bụ ebe kalenda ọgụ arọ nke m na-ewepụta, nke m ji si unu na tata bụ oye, bụla abalị nke abụọ n'ime ọnwa abụọ nke arọ nke a nke ndị Igbo. O nwere onye nwee ike ịgwa ife arọ nke a nke ndị Igbo bụ. O nwere onye nwee ike ịgwa, ma ọ bụ ndị nwa bekee si na 2022 nke a bụ nke fapụ, mana anyị ma n'ụwa etekaliga aka karịa. Ya na tata bụ oye, bụrụ mkpụrụ ụbọchị nke abụọ n'ime arọ ọfụ nke ndị Igbo. Ọnwa abụọ ka anyị nọ n'ime. Nke a na-akọwa na anyị gafere ọnwa mbụ, maka na m apụtara kwuba okwu. Mana unu atụ n'uche nọọ ife ndị a niile dịka nsikwu na tata bụ Ekene, Ncheta na ịmụ ọkwa. Tata bụ Ekene, Ncheta na ịmụ ọkwa. Abịa m ka nye ekene ka anyị mee ncheta ndị na-esonye, ndị na-anọrọzi ya, maka fasa anyị malite ozi a, mana kịta afa anọrọzi ya na ịmụ ọkwa, iji wee kọwasị na-enwe mgbanwe, maka na nke bụ eziokwu na anyị ga-anaghachi na mbido wee solu ụzọ ndị mbụ, solu ụzọ ndị egede. Ya na tata bụ abalị nke abụọ, bụrụ oye n'ime ọnwa nke abụọ na-arọ ndị Igbo. Mgbe m ga-abịa n'izu na-abịanụ, aga m atụsala unu ife ndị a. Ewepụtago m ya bụ ọgụ arọ, edesigo m ya, ọ dịgo, ọ kwụlugo, mana mama nzipụta ya ka m si ezipụta ya, maka na ndị na-abụ nzipụta kalenda feje edeghalịa mee app welu na-akpali ego. Iju afa fa ababa mba si na ọfa mee. Ọ maka ya kpata na mama nzipụta ya, mana aga m ezike unu n'oge na-abịanụ. Ọ usoro anyị ji aga na mbụ ka anyị ga-esokwa wee na-aga. Sọọsọ ife dị iche kịta bụ na anọ m na eji m ife a na-akpọ restream wee na-eme dis program.
amarọ m ebe ọ na-aga, amarọ m ndị na-afụ afụrọ m comments unlike etu m si bụ ebe before. Ọ bụrụ na m na-ekwu, ọ bụrụ na m nọrọ online na anụ m afụ comments, mana kịta afụrọ m comments, amarọ m ife na-apụta, mana nsogbu adịrị ya. Nwayọ nwayọ amalụ m ka o si alụ ọrụ, anyị wee na-aga. Ya anụ m asị unu ka daalụ na ụmụnne m, daalụ rinne. N'izu na-abịanụ nchighata, anyị ga-aba n'ịmụ abụ gbasalụ ụzọ ndị aka. Onye ọbụla bụ onye Igbo ga-amata ya bụ abụ. Ọ ga-aba anyị na-ekwu maka ọgụ arọ, ka ị mara ebe anyị nọ, ka ị mara ka esi agụ a, ka ịghọta ife a na-agụ, ka ịghọta etu o si daba na ndụ gị. Anyị emetụsịghị ife ndị a aka na mbụ, mana anyị ga-eweghachitesikwu ya ka anyị wee lotakwalụ anyị ebe anyị nọ. Ya nọọ ife anyị ga-eme n'izu na-abịanụ. Anyị ga-atụgharịkwa uche gbasalụ ọnwa abụọ nke ndị Igbo. Dịka unu si manụ, etu a ka ozi anyị si bụ abịa. Anyị bịa, anyị na-atụsasị ife ndị a niile dịka m si kwu. Maka na gịnị? Na anyị na-ekwu ụbọchị, anyị na-ekwu maka ụbọchị. Dịka unu si fụ kịta na ụzọ ndị aka na akabuchi, ya chi ji ụbọchị bụ ụgbọchi, ụgbọ ndị mbụ, ụgbọ mmụọ. Ọnya ka ndị Igbo ji asị ịbọọlachi, ịbọọlachi, ịbọwalachi. Ofe ndị a ka anyị ga-atụgharịsị uche n'izu na-abịanụ, ka anyị wee tụsa ghọta ife abụọ bụ, mala ebe esi nweta ya bụ abụọ, wee zikwa ozi gbasalụ abụọ. Na nke ikpeazụ, anyị ga-esi abụọ wee kọwaa maka ife eke, ya ọnwa nke atọ. Etu a ka anyị ga-esi mee ife ndị a niile ebe etu a si ewetaba ozi na mbụ. Sọọsọ ife dị iche bụ na ejisiro m na Facebook stream, esi m na Ustream ka ọ banye na Facebook, banye na YouTube. Ya na ebe onye abụla anọ na onye bata na Facebook ọ ga-afụ m, onye bata na YouTube ọ ga-afụ m. Ọnya maka m ji wee gbelu Restream wee na-eme program a. Ekenekwa m unu rinne ndị nke m. Ozi anyị nke tata ga-agwụ na mkpirikpi a ka ọ ga-ebe. A sị m ya dịkwala onye ọbụla mma. Daalụ nke ọma. Ozi m akwụsịkwana. Ka ọ dị n'izu ụka ọzọ. Ekene ọmanụ.